Mụnwa bụ Sofia nwa ezigbo Nwokoli na-asị gị ife a bụ Ugwumba. Ọ bụ ha na-agba first. Post wee kwezi futa. Ọ nọ n'ime ime ya kpatalụkwa anya. Ọ dị mma ya bụ mmemme ka anyị na-afa akwadobele. Ihe na-efu na na first sekọndị nwada. Ife dị mma n'aka igosi na omenala Igbo maka na asị na-eto dike na ka o mere omekwa ọzọ. Ọ bụ na unu na-efu na mmemme a ọ na-adị ka ọ na-ama mmiri eme mana nke tata dị ka ọ na-apụ iche maka na otozi aka ibido ya bụ mmemme mana nke afọ anyị chọrọ ka ọ dị iche adịa n'ụwa niile ka ndị mmadụ fụ n'ife a na-ekwu bụ ife a na-eme. Ọjà 2018. Okwu nwere ịgwa ndị Igbo ka bụkwa ihe ha anyị kpụ n'ọnụ bụ nkwalite asụsụ na omenala Igbo bụ nke a na-atụ anya na ọnwụ ga-anwụ. Okwu nwere ịgwa ndị Igbo bụ ka ha na-agbakili ana ụzọ ha nwere ike n'ụdị na ụdị abụna na-asụ Igbo ebe ọbụla ha nọ maka na asụsụ ndị Yoruba ebe ọbụla ha nọ ha na-asụ Yoruba, ndị Hausa na-asụ Hausa ebe ọbụla ha nọ, ka ndị Igbo gbaa mbọ na-asụ Igbo ebe ọbụla ha hụtara onwe ha ma na-emekwa na omenala ndị eji wee malụ ha maka na asị na onye rapụ ugo rapụ ife o ji ama mma ya arụọ.
Aha m bụ Tochi Odo, esi m Enugwu Ezike. N'ụbọchị tata a na-eme emume maka Ọja 2018. Kedu okwu iwere ịgwa ndị Igbo banyere asụsụ Igbo? Ihe m chọrọ ịgwa ha bụ ma na-emegide oyibo ka na chọrọ iwere ihe anyị weela. Oyibo chọrọ iwere ihe ndị omenala anyị weela ma anyị na-ajụ ya bụ ihe anyị na-eme ihe a ka ndị oyibo mara na ndị Igbo ka nọkwa weta omenala ha. Ihe makwa na anyị nọ kpemkwem na anyị juru eju n'ala. O nwere ike we omenala ala anyị n'ike.
ka o si wee dị anyị afọ ka ihe Igbo si aga ọnya ka ndị gbakọtara wee organize ife a na-eme taa ji wee si na emume Igbo ga-eme gịnị a ga na-asụnata asụsụ Igbo mana obodo oyibo ebe ọ bụla a na-aga na-asụ asụsụ ọnya ka iji wee gbakọta taata so na emume ọja a na-eme taata bụ ezigbo ihe ọnya ka iji wee bụ mmadụ na-emepụta na Igbo n'ike m ka e wee mee ebe eme otu o si aga. Kedu okwu iwere ịgwa ndị nne na nna banyere ịkwalite omenala ndị Igbo? Ndị nne na nna anyị ga-agba mbọ na-akụziri ụmụaka ka esi asụ asụsụ ọ bụrụ naanị ka esi asụ asụsụ Igbo ka esi eme omenala Igbo ọdịbendị kacha bụrụ ihe niile ndị ọcha na-eme ya ha mee Halloween mbọsị a ọdịbendị so anyị nwa na onwe anyị ga na-eme omenala anyị ka o si wee dị edara aba gara na ha abịa n'iru otu a ka ọ ga-adịkwa ịgwarata aba ga na-egote ebe na Disemba otu a ka ọ ga-adị. omenala n'asụsụ Igbo abalanze onye adịrị mma ọnọdụ abụ ifufe na-ekesasị ife a na-ekesasị nke mbụrụ m abalanze ekenye igwe ekenye chike na ogene ekenye mmiri nwa abalanze na-efe abalanze amabara ihe ewedego ewedego mmanụ
nwaanyị ha na-alụ ya na nlọkwa ya ya bụ na tata ga-adị egwu ọkụ ya unu nche amakacha ọkwụnụ si skuulu dị iche iche n'Enugu steeti wee pụta ọ dị mma nwanne anyị nwaanyị nwada m Amarachi Atama onye nwa bidoro ọja festival n'Enugu ezigbote ọrụ ka ọ na-arụ ka ọrụ dị aka ihe ọ na-eme bụ na ọ na-eme ka akwalite omenala Igbo na ministry anyị bụ Ministry of Culture and Tourism ya bụ ministry na-akwalite omenala na nchepụta festival ọbụla na-akwalite asụsụ Igbo na-enye anyị obi aṅụrị ya ka m ji wee nọdụ ebe a tata wee sị na m ga-abịa ka m kwado unu maka na asụsụ anyị bụ asụsụ Igbo na-anazi ana omenala anyị bụ omenala Igbo na-anazi ana nri anyị bụ nri ndị Igbo na-eri na-anakwuzi ana ya bụ m ga-akọwara unu ụzọ ihe ịtọ ma ịnọ unu ga na-eme ewee na-akwalite omenala ndị Igbo okpuru na-ege ntị nke izizi bụ na unu ga na-asụ asụsụ Igbo sụbakwa n'Igbo ọ ji ihe na nne na nna anyị ha ada asụziri anyị Igbo ada asụziri ụmụaka Igbo ndị nke nọ n'Enugu ka na-asụ Igbo mana ndị nke nọ dịka n'obodo oyibo Abuja ma ọ bụ Lagos maka na ha na-eje skuulu a na-asụ oyibo ha na-asụ Igbo nna anyị nwere ike na-asụrụ anyị Igbo n'ụlọ anyị ga-amụta ya bụ Igbo maka na ndị India nọ na Naịjirịa na-akụziri ụmụ ha ka esi asụ India n'ime Naịjirịa ebe ha nọkwa n'eziokwu nke Igbo abụrụ na ma ị bụ nwoke ma ị bụ nwaanyị unu ga-ejisi ike mụta ka esi esi nri Igbo ịmụta ka esi esi nri Igbo o gosiri na ị bụ onye Igbo ọhaneze ndị Igbo ekele ọmụ abụlọọlụ Igbo nke abụọ aha m bụ Nwaada Amaji Onyekachukwu Pindali ihe nwere ịgwa ndị Igbo n'ụbọchị taa bụ emume ọja 2018 bụ ka ha na-akwado emume ọja. Kedu ka ga-esi kwado emume ọja? Ka ga-esi na-akwado ihe gbasara ọja bụ ị na-akwalite omenala Igbo maka na ihe gbasara ọja bụ ihe gbasara emume Igbo. Anyị na-eme emume Igbo iji wee kwalite ọdịnala anyị, omenala anyị na njirimara anyị ghara ịbụ ihe furu. Ihe nwere ịgwa nne na nna ụmụazị apụta n'ụbọchị taa ya na ndị nke na-apụtarakwa nọ n'ụlọ fa maka ha nwee ike na-akwado ụmụaka n'ihe gbasara Igbo maka ọ bụrụ na ị gwara nwatakịrị ihe gbasara ya ọma mmakwa n'ihe gbasara ya nne na nna ga-etinye anya na mmiri ọfụma wee mee ụmụaka chịkọta ha n'ihe gbasara Igbo na-akọwara ha omenala ha na njirimara ha. Opurobios Igwe Ejenga